Oku Nenye Ife, Oku Nenye Ife, mana ofufe kọrọ anyị nye onwe anyị ife ndị Igbo, ka anyị nye onwe anyị ife ụmụ Igbo, ka anyị si nye n'ụlọ ọzọ. Igbo bụ Oku Nenye Ife, Oku Nenye Ife, Igbo bụ Oku Nenye Ife, Oku Nenye Ife, mana ofufe kọrọ anyị nye onwe anyị ife ndị Igbo, ka anyị nye onwe anyị ife ụmụ Igbo, ka anyị si nye n'ụlọ ọzọ. ugboro ne ka ife ga-eme nwata n'ụwa ka anya bụ nwa wee mala ife. Ugboro ne ka ife ga-eme nwata ka o wee mụrụ aka. Igbo mụrụ nze n'ọfa mụrụ okolo, Igbo mụrụ nze fa mụrụ ọzọ, Igbo mụrụ odogwu one n'ụwa mụọ dike. Unu ma na utu dike mụrụ odogwu, mana odogwu adamakwa dike aka n'ụwa m. Ndị Igbo ejego mba, anyị ejego mba n'elu ụwa ma ife siri ike. Mbosi anyị batala China, na China n'elu ụwa ka na-agba ọtọ. Ọkwa ndị Igbo walife anyanụ tata na China n'elu ụwa eburu gị ike. Anyị mesiri jee Malaysia nọ n'isi fụba ụzọ. Ndị Igbo jeli Holland wee bụrụ nation builders na nsọ. Igbo bụ Igbo nne m, nekenenu kaba anyị dị n'elu ụwa m. Ọ dị unu obi mma, nekenenu ka obodo anyị dịzi. Asị m ka m jụọ unu, abata n'ime Naịjirịa, ife niile dị mma ka ebu na West. Wee na-ajụzi Igbo, anyị a ga-atọzi n'ịkwadobe ndị ọzọ? Ọfịa niile dị n'ala Igbo, kedu ndị ga-emepie n'ụwa ka nduzie? A na-agba anyị nation builders, ma be anyị nọnyere anyị mmepe. Akụrụ ụlọ n'elu ụwa mala onye kpalịa. Igbo na anyị nwere mmadụ, maka mmadụ n'ọnya ka ejizi aka. Ebe ọ bụ na alụsiri ụlọ ike tata, nwezilụ mbọsị ọbụzi ọfịa. Anyị lụrụ Alaba, wee wuchie mmiri ole n'ụwa lụọ afịa. Igbo chụrụ okwute ọsọ na Abuja, wee lụba afịa n'elu ụwa wee kwụrụ. Ọ gịnị jizi anyị ndị Igbo ka anyị na-alụ elu nọ n'ụlọ ka mma? Ife anyị nyere obodo ndị ọzọ nụ, anyị weta ebe anyị nọ ga-aka mma. Igbo bụ Oku Nenye Ife, Oku Nenye Ife, Igbo bụ Oku Nenye Ife, Oku Nenye Ife, mana ofufe kọrọ anyị nye onwe anyị ife ndị Igbo, ka anyị nye onwe anyị ife ụmụ Igbo, ka anyị si nye n'ụlọ ọzọ. Igbo bụ Oku Nenye Ife, Oku Nenye Ife, Igbo bụ Oku Nenye Ife, Oku Nenye Ife, mana ofufe kọrọ anyị nye onwe anyị ife, ka anyị nye onwe anyị ife ụmụ Igbo, ka anyị si nye n'ụlọ ọzọ. Fụlụ ka ya na-egbu ndị ezi, odebarụ na onwere ife na-eme ya, malụkwa malụ na ya gbusie ndị ezi, ọ ga-akpali ya aka n'ụlọ. Anyị melụ Biafra n'ime Naịjirịa, ejide ndị Igbo gbube.
election one Nigeria ka anyị jekwuru tụọ ejide ndị Igbo bube Igbo lugokwanụ mgbe ọ ga-elu n'oke adị elife onye mmanya n'elu ụwa ka anyị nataba ụlọ na ọfịa dị na ndị Igbo n'osiri nne kama ị ga-ejelu ụlọ n'elu pipeline na Lagos onye n'ụwa jebili jezie n'Enugu steeti ịsụlụ ọfịa wọmpụlọt ka ịlụ ọnya lụọ kama ị ga-ejezi n'okpuru high tension na-ejigbo obiri onye Igbo Abia steeti ije sụlụ ọfịa n'elu ụwa ka ịlụ ọnya lụọ anyị jelu bili n'elu pipeline ndị Fulani webichienu n'ọfịa anyị ka anyị nye onwe anyị ife ndị Igbo ka anyị nye onwe anyị ife ụmụnne m ka anyị si nyenu ndị ọzọ asị na ife a na-eme nwata ugboro ịtọ ọmalife maka na onye ji ogwugwu n'ụwa nke anyị nọ ọ ga-aṅụrụ udo okobu na-ekele ụzọ na-abụ iwu ka ọ bụ na ọ bụ ofu ka ị ga-ahalụ Igbo bụ ọkụ na-enye ife Igbo bụ ọkụ na-enye ife mana ofufe kọla anyị nye onwe anyị ife anyị nye onwe anyị ife ka anyị si nye ndị ọzọ Igbo bụ ọkụ na-enye ife Igbo bụ ọkụ na-enye ife mana ofufe wọla anyị nye onwe anyị ife anyị nye onwe anyị ife Igbo ka anyị si nye ndị ọzọ egwu akpọla Agbalanze ka njebe Dublin edonye chọbịa n'elu ụwa gị mmalụ Chief Oscar Emeka Okafọ ebido na Global Limited odogwu Ennabenyi na Nanka ka egwu na-etili odogwu aka ya lugolu ụnọ ndị aka ụlọ ụnọ ka egwu na-akpa o wesị m kenebele ọlịa Madam Chi Okafọ Gorgeous ụmụ agbala asị na ogoli dị mma na kwudie n'iru egwu akpọla Agbalanze ka nnaba Ọhọzala na Ebonyi steeti keduzi onye nchọ wee bịanụ Chief David Ogbonnia Ugwuoke eze agwụ n'ikwu 1 odogwu nwa m mụrụ n'okposi okwu omere ọra ndị Igbo omere ọra home and abroad Enya bụ patron Igbo Union na Brussels na Belgium Enye bụkwa chairman Igbo Traditional Council of Chiefs nke dị na Belgium o wesị m keneliela ọlịa Mrs. Chigozie Ogbonnia enyi di ya osodi eme nwanyị dị mma eze agwụsi mụ kenebe ndị otie the Council of Chiefs na Belgium omenala Igbo na mmekọ nwanne ka eji gbala unu leba na olili nụ na amadanata egwu akpọla Agbalanze ka njebe ulu ala enwere m
chiko n'ọma ọnụ ejibiri aka olulu alodogwu enwechi na agbala udogwu nwa m ubili CEO Chinso Properties Limited enye bụkwa CEO Chubis Limited odogwu n'ala Israel n'elu ụwa kwechiri akụghị elugo ụlọ egwu nnetili ndị akụlụ ụlọ nwanne m ọnụ ejibiri akụ ọ bụrụzie ka ejizi akwụ onye ụlọ ala bili o wee sị m kenebe oliakụ ya Madam Chinasa Onuoma Chuzi Mopo Ongi bụ dara ọma na-adala obodo enne mụtalụ Miss Chiamaka Onuoma enye mụkwalụ Master Chikamso Onuoma ndị bụ Onuoma n'uru ala ife menunu ka nna ya Chukwu ọnụ ejibiri aka onye asị m kenebe ndị oyi ya High Chief Chinedu Ọdịgesi eme Number 1 Mayor President General of Genesis Committee of Friends na South Africa eze omudo n'ọlụ ọkpata ozuọra na Amanatọ nke dị n'Ihite Owere ọrụ incoming President Imo State Union na South Africa CEO Crystal Properties Limited na South Africa na Nigeria Resident General Amanatọ Ihite Owere in diaspora akụye elugo nọ ọnụ ejibiri akụ si m kenebe odogwu Chief Ndubisi Odiegwu ọkanụ odogwu nwa mụchara amụcha na Bagana Chairman ND Motors Limited Bosbor na South Africa dealers on all kind of motor spare parts na Bosbor na South Africa akụye elugo nọ emelozọkwa odogwu n'elu ụwa Chief Chukwuemeka Emebili ụbazuo oke nke izizi n'inye isi n'ike duru n'Imo steeti anyị bụ Director MA Group of Companies na South Africa Real Estate Agent na Lagos akụye elugo nọ egwu akpọla Agbalanze ka njebe ndị owu ka nkwụdodogwu nwa njidi ebubenu Chief Amala Kanu Oliego n'Ukego ka egwu na-etili ego kọnelu obido libe ego ife mekwana nwunye ya fụlụ n'anya Mrs. Helen Kanu
ada ndị Ifite dunu jide ebube Amala Kanu si mụ kenebeghị osodi eme nwanyị dị mma leba na olili n'une nwere ọdịda Igbo bụ ọkụ na-enye ife Igbo bụ ọkụ na-enye ife mana ofufe kọla anyị nye onwe n'ife anyị nye onwe n'ife ka anyị si n'ụzọ ọzọ Igbo bụ ọkụ na-enye ife Igbo bụ ọkụ na-enye ife mana ofufe wọla anyị nye onwe n'ife anyị nye onwe n'ife ka anyị si n'ụzọ